nwaada si na ọ ga-esiri anyị ofe ọkazị n'ụbọchị taa. Anyị abịago ka ọ gasịrị anyị ya bụ ofe ọkazị. Ngwanụ ka anyị jee garie ya bụ ofe ọkazị. Anyị rutego n'ihu ụlọ anyị na-etọchala nnọọ. Ọ bụ na m bịa ọ bụ na akwadochala ihe niile a na-aga n'anya anyị n'anya ozugbo ozugbo. Ngwanụ nne ka igosi anyị na ọhaneze na-ele anyị ihe kwadoro iji wee si ya bụ ofe ịkpọrọ gịnị? Ofe ọkazị. Ofe ọkazị. Ngwa gosi ndị be anyị na-elele anyị ihe a kpọrọ ọkazị na ihe eji esi ya. Ndị ụmụnne anyị na ụmụnne anyị na-ele anyị anya n'ụbọchị taa, ihe awa ahịhịa a na-akpọ ahịhịa ọkazị. Ọ na-atọ ụtọ, onye ọbụla ma maka ya mana ọ bụ ofe a mara aha ya. Ihe awa ahịhịa ọkazị. Kedu ndị nwekwana ya bụ ofe? Ofe a bụ ofe Imo na Abịa ndị na-erikarị ya bụ ọkazị. So ebiela ya ebi otu isi wee hụ. Gị nwa isikwa n'ebe? Nwa bụ onye Abịa mana otu o si dị alụrụ m di n'Imo. Iburu ọkazị na-abịa lakwa n'Imo ebe ọkazị dị wee na-esi. Ọ na-anụgo ọ ga-esiri anyị ma nke ndị Abịa ma nke ndị Imo ebe obi. Ngwanị ọ wụsị otu a ka eji esi ya? Etu a ka esi esi ọrụ ka m gosizie gị ihe ndị a ga-eji sie ya ọpụta bụrụ ọkazị ahụ akpọrọ ya. Ihe awụ ya na-akpọ okporoko dịka isi wee hụ. Onye na-amakwa n'okporoko ọ ihe ka a na-akpọ isi okporoko. O so n'ihe eji eme ọkazị apụta bụrụ ezigbo ire. Nke a wụrụ azụ oji. Ọ bụrụ na okporoko na azụ oji adịghị na ofe ọkazị isiri ebe. Ọ ya mere o ji dị mkpa na esiwe ofe ọkazị okporoko ị hụrụ na azụ oji bụ ihe mbụ na mbụ eji esi ya. Ilegharịa anya ihe awụrụ ayịya akwọrọ akwọ. Akwọọla ya n'ụdị a. Ọ ya ka ọ na-eme jiri sie ya ọtọpụta ụtọ nye ụtọ dị ezigbo ga-adị mma mmadụ n'ahụ. Nke a wụrụ ọfọ. Nke a wụrụ ọfọ akwọọla ya. Ọfọ bụ ihe eji eme ka ofe ahụ nọkọta ọnụ, ọ ghara ịgba mmiri mmiri. Ọ bụ iti gị aka ọ laghị na isi aka. Ọ ya dị ihe. Ile anya ị ga-asị ma anụ ọ nakwa n'ofe ndị a na-esi. Anụ adịchakwa mma n'ahụ mmadụ ugbu a. Ọhịa ejile anya si na okporoko na azụ bụ nke ka aga n'ahụ. Iri anụ rife ofe onye ga-nsogbu. Mana otu a ga-esisi ofe a ga-esi ya ka esi esi ya n'ụlọ. Esiri mara ofe ọkazị. Ọ wee jiri okporoko na azụ ụkọ sie ya, o bupụta ụtọ ya. Anụ owu ihe bịara abịa. Ọ wee tagharị ọnụ mana okporoko ọ bụ nke ọma. Gị nwa na-elele anyị ịchọ isi ofe ọkazị ọ bụghị iwu na ị ga-eji anụ. Ị ga-ewere azụ ka aka ya gị mechakọrọ ya bụ ofe ọkazị were nye di gị ihe, nye ụmụnne di gị ihe, nye ọyị gị nri dịka nwanne anyị nwaanyị si akụziri anyị. Mụta ka esi esi ya. Nne nwere ihe ọzọ? O nwekwara ihe awụ ose. Ose awụ ose a na-akpọ ya ose Nsụka. Amịkpọọla ya amịkpọ werezie kwọpụta ya n'ụdị a. Ọ na-enyekwa isi ụtọ n'ofe. A na-eji nke mmiri were esi ya. Ịchọkwa iji nke mmiri mana nke ịkpọ otu a na nke ụtọ ofe ahụ. Nke a bụrụkwanụ ọtọ ọrịrị ọya dị ihe a. Ewere tụkwa mkpụrụ ole na ole ya tụnye n'ofe ya na-atọ ụtọ. Nke a wụrụ nnu buputere ụtọ nri niile a na-esi. Asị ọ bụrụ na nnu tụfuo ụtọ, o nwere ihe ọbụla itinyere nri sie nri ma itinye ihe nnu ọ gaghị enwe ụtọ. Nke a wụrụ mmanụ nri eji esi ya bụ nnọọ ka osi ala Igbo were bịa. Mmanụ si ala Igbo. So mmanụ a bụ mmanụ ọwụ itiga ya n'ofe ya achapụta isi ofe tiga mmanụ acha ofe a dị mma n'anya. Onye lee ya anya ọ mịa ya akpịrị oriri. So ile anya ugbu anyị awụ ihe niile ndị anyị ji were esi ofe ọkazị. Mana ndị be anyị ama m na enweghị ihe dịka gaasị ma ndị nọ n'ụlọ. Kedu ihe a na-eji n'ụlọ were esi ya bụ? Eziokwu ya, ọ bụrụ n'ụlọ nkụ ka eji esi ụdị ofe a. I were nkụ sichaa ya ọ mịpụta ụtọ ejiri mara ọkazị. Mana gaasị akwa
ga-ewepụtakwa ya bụ nnukwu ọkụ ga-eme ka ofe atọ ụtọ ọhịa eji jiri gasị. Gị onwe gị ọ bụrụ na ị nwere nkụ n'ihi na-esi na nkụ emekwala ihere ka ị kpọtụrụ anyị nnukwu igwe nke nọ n'ihu akara ka anyị bịa igosi anyị ka eji eji nkụ were sie nri sipụta. Anụrụ m na nri siri na nkụ na-atọ ụtọ karịa nri esiri ma ihe a kpọrọ gas ma nke a kpọkwara stovu. Gị onwe gị emekwara ihere gbaa anyị. Ị na-ahụ akara ị na-eme ihe ọbụla gbaa anyị na anyị ga-abịa imere anyị isi ike. Agbara mmiri ọkụ were saa ya bụ azụ maka na ụmụ azụ ndị a na-ebu aja abịa. So ọ bụ iwere ya ewere mmiri ọkụ were sachasịa ya bụ azụ. O so n'ihe mbụ a na-etinye na ite ofe ahụ. O nwere ndị na-asị na ọ bụrụ na ha sawa azụ agbanye mmiri ọkụ ha ewunyekwa ya nnu. Kedu ihe nnu ahụ na-arụ ma ọ bụrụ na emewe otu ahụ? Ọ bụrụ na itinye ya nnu aja ya bụ aja agaghị erula ala. Mana ihe a na-eji etinye ya nnu mgbe ụfọdụ bụ maka aja ahụ ọ na-ebu. Ọ bụkwa itinye mmiri ọkụ werekwa nnu tinye ya onye aka bupụtasị aja ndị nọ na nri ya. Debe anyị werekwa ihe edemede gị na-ede na-amụta ka esi esi ofe ọkazị. Ọ bụrụ na ịbụghị onye Imo ma ọ na-ewuru onye Abịa na iwu onye Anambra ma ọ mpaghara ebe ndị ọzọ, were akwụkwọ na ihe edemede gị na-ede ka ị wee mụta were sie. Ọ bụrụ na iwu onye Imo ma iwu onye Abịa mana ị maghị ka esi esi, ugbu a ohere dere gị ịmụta ya bụ ihe ka o wee bara gị uru n'ezinụlọ gị. Azụ a na-eme ya mgbawasị. Ya na-agbawasị ya ka ejiri wepụtasịa ogwu ga-eme ọ bụrụ ma ọ nwoke ma ọ bụ ụmụaka riwe ya ogwu agbakọrọ mmadụ na akpịrị. So a ga-eleru anya ala gbasachaa ya bụ ogwu, saa ya ọfụma. Mgbe ọ na-eri ya ị na-eri ya obi eruo oge ala. Ya asaala m ya, mana achọrọ m ichere ka m sapụta okporoko maka na okporoko anụ a n'idiri ịsụpụta ọfụma rie tupu etinye azụ. Ọ na-eji mmiri ọkụ na-asa ya bụ okporoko ka arịrị na nja na unyi nọ n'ime wee pụsịsịa. Ọ saga azụ debe okporoko a na-asa. Ofe ọkazị o tekwela m na-anụ ofe ọkazị ka m ụtọ dị ndị tụdị ya taa ka m ahụ dị ka ọ dị. Anyị mara asị iri ofe ọkazị bịakwa soro m ka irie ya bụ ofe ọkazị. Apụkwala nọrọ ala ịchọgodo na ịga anyụọ mmamịrị hapụ ịnyụ. Mgbe irichi ofe ọkazị ị ga anyụọ, maka ọ bụrụ na ibilie pụọ onye ọzọ nara gị dị ofe rie aka m adịghị ya. Amụnyezie ya n'ite ọ sụọ yekwa n'ọrụ eruo. Anyị ga-awụnyeziri ya azụ. Anyị ga-awụnyekwa azụ. Ngwanụ awa nọ na afọ ya okporoko na ya bụ azụ na mmiri o ji esi ya. Ngwanụ ka anyị chetu ọ bụrụ na ọ sụọ anyị ekpupe ya wee bidokwanụ. Ka anyị lee na ọ gwara nga ọsụtụ nkeji ole na ole ọ sụpụtatụla. Ngwanụ ọ sụgo nnọọ. So ihe anyị ga-etinye ugbu a wụ mmanụ iri ahụ. Mmanụ iri. Ka e mere iji na-ekuru ya ekuru. Ọ ka ghara iwufe ya ofe. Iwufe ya ofe ọ na-adị mma. Ọsọ elu n'elu ọ bịa n'ọdịzie njọ. A ga-ekwechita ka ọ chakọta ọnụ. Ngwanụ ka ọ chakọta ọnụ ya bụ mmanụ tupu etiwe ihe ndị ọzọ. Chere apụkwala. A gwara m gị ka ha bịa ka ọsọsọ ọcha ihe ya ka ịhụ ka ọ dị. Ngwanụ etinyezi ihe ndị ọzọ ugbu a. Ngwanụ ka anyị na-ejenụ. Anyị chọrọ itinye ahịhịa. Ngwanụ otu ọdụ mgbe anyị ga-etinyekwa ya ose. mana a ga na-etisi ya
asa na-afụ nnukwu ofu. Na-asụ kọtọkọtọ. Ngwanụ tinye. Mgbe anyị ga-etinye ọfụ ahụ, ihe na-eme ka akwụkọtata ọnụ ka ọ ghara ị na-agba n'isi aka ị na-esuru ofe. Ị na-etinye ọfọ ka anyị fụ ka esi etinye ka ọ ghara ịgba mkpụrụ, maka na ọ gba mkpụrụ ị gaghị ọ gaghị adị mma. ọ gaghị adị mma. Ngwanụ unu na-ahụ ya etichala Etichala m ya. A ga-ahapụkwa ya ka ọ sụtatụ. Ụkazi ka ọ na-asa ka anyị tinye ya na mmiri anyị hapụ ya ka aja nọ na n'ala tupu o tinye n'ihe. Ngwanụ ka anyị lee ofe ahụ, maka na o nwekwara ụfọdụ ụmụ nwaanyị ọ na-eme ha na-esi nri, ha anaghị ele ma nnu ọnọkwa n'ofe ihe ha na-esi ma ose ọpụtakwara ya, a na-akwakwasị ihe niile. akwụkwọ esi enwere ike esicha nnu abụọ, enwere ike esicha nnu apụta ya apụta. Nna ya ukwu na-eti ma ọ bụ onye ọbịa bịara be asị nwaanyị nke esiela ajọ ite nke anyị leta ya bụ nri ma nnu ọ dịkwa na ya. nnu dị ya Nnu dị ya. meela. Unu ahụla ihe ọ na-asa ya bụ ụkazi. Marakwa na ihe anyị na-esi bụ ofe ụkazi. Gị nwa bụ onye na-abanye ilele ihe anyị na-eme. Ihe anyị na-esi n'ụbọchị a bụ ofe ụkazi nke nwanne anyị nwaanyị kpọrọ anyị ka ọ kụziere anyị. Ọ gwara anyị sị na ị ga-eji azụ okporoko wee sie ya bụ ofe ụkazi. Ụfọdụ ego dịkwa iwere anụ, mana ndị be anyị gbalitere na aha ole anyị dị agaghị na-eri anụ otu ahụ. Ị ga na-eri igbo gịnị azụ na okporoko ahụ nke o ji wee na-esiri anyị ya bụ ofe ụkazi. O werekwara mmiri ọkụ wee saa azụ ọfụma, sama ya asama, wee sakwa okporoko, samakwa ya asama ọfụma, were ha wee tinye n'ihe o siri n'ọkụ, wee tinye ya obere nnu wee sie, wee kwanyekwa ihe ndị o jiri wee si. Ka o tichara nnu, o tinyere mmanụ wee hapụ ya wee sụkọọ. Ka o tichara mmanụ, o tinyekwara ahịhịa nke ọ kwara akpọ a na-akpọ crayfish. Ka o tinyechara ahịhịa, o wee tinye ọtọ bịrịbịrị ka ndị oyibo na-akpọ magi, wee tinyekwa ihe akwọrọ akpọ a na-akpọ ụfọ eji were esi ya. Ugbu a ihe ọ na-eme bụ ka ọ saa anya bụ ahịhịa ka o wee tinye ya bụ ụkazi. Tupu o tinye ya, ọ banyere ya mmiri ka o wee zaa aja niile nke dị na ya bụ ụkazi ka ọ nọrọ n'ala. Ọ sachaa ya, ọ ga-etinyezi ya. Anyị wee fụ ihe dị. Ihe m jiri kwuo okwu a bụ gị onwe gị banyere ugbu a ka ị were dekọọ ihe niile mkpụrụ ma nụ. Nwanne m ịsachago ya bụ ahịhịa ngwanụ o na-eme anyị ga-ahụkwu na ọ achapụ ya ịsapụrụ ọfụma. ihe anyị ga-eme ugbu a wee tinyezi ya ngwanụ ebe ọ na-asụ kwụtụkwụtụ erimeri ọ na-atọ ụtọ. Nne ngwanụ bịa gụgharịa ihe ma anyị lelee. na-ele anya mgbapụ ụkazi ahụ eghekwala ofe ụkazi nwa anyị na-abụ na-eghe ofe ụkazi ndị be anyị abụ m ijiri anya gị wee fụnya bụ ofe n'ogige na ugbu a anyị na-aga ka anyị ga ebe anyị ga-eri ya. Soro anyị ka ị gaa wee rie ya. Ka ihe eji ihe bụ ofe asụrụ asụ gịnị chapụrụ achapụ gịnị were rie ya ọ dabanye gara iwu ezutere n'ụzọ ọwa akpụ ka eji eri ya. Ọ sị na ọwa akpụ ka eji eri ya. Ọ bụrụ na ị naghị eri akpụ, nwere ike zụrụ garị ma ọ zụrụ ihe ndị ọzọ eji eri ya. Mana ugbu a akpụ ka eji eri. Gaa bute iko gị, ihe ọbụla ị ga-eji wee eri ya bụ ihe, batawaga ebe anyị na-aga iri ka anyị na-abịasiri rie ya. Ngwanụ ka anyị gawazie. Igbo ndị ọma na-elele anyị,
anyị esichago ya bụ nri wee bịazie ebe anyị ga-eri ya eri. Ugbu a ị ga-eledo anya, imechi anya anyị ericha ị na-ele ọsọ mmiri, mepee anya gị ọfụma, anyị na-emere ị na-emere, anyị lo ilo, anyị ṅụọ mmiri ị ṅụọ. Ọ bụrụ na ịmụtaghị ma ọ bụ na isoghị anyị mgbe anyị na-esi, anyị mechaa anyị ga-akọwara gị ihe anyị siri. Dịka nwanne m nwaanyị ya bụ onye siri nri, ana m asị ka ọ kọwaa onwe ya ma kọwakwara anyị ihe o siri. Nwanne m nwaanyị, ị ga-akọwara ndị be anyị onye ịbụ ya bụ ihe isiri anyị orugo na oriri. Aha m bụ Odoziakụ Chikezie Onyejiaka. Dịka m gwara unu na mbụ, ihe m siri bụ ofe ụkazi. Esisigo ofe ụkazi, ọzọ na oriri ka anyị nọ. Ya bụ na ofe ụkazi ka anyị rie ya, mgbe anyị richaa anyị wee mara otu ọ dị. Nna m, ị ga-akọwara anyị ọfụma onye ebe ịbụ. Ụmụnne na ụmụnna gbakọrọ ebe na asị m mma mma m. Adịkwara ndụ mma. Dịkwara gị. Aha m Ozemena Christopher JSP. Ọ onye ike duru n'ime Owerri. Onye ka enukwana m n'aka nri ebe a wụ nwunye enyi m nwoke. Ya bụ onye siri ihe. Ya bụ onye siri ihe anyị na-eri taa. Ọ nwere ka o si eme ya, asị m mgbata. Ọyị di ya mụ gbata ka m bịa soro ha mụkwana ụdị ihe a na-eme na ihe a na-esi. Nwanne m abịakwana ebe na hụ dara ihe mege ebe ere mma. Kelekwana Chineke sị achọghị m iso na ndị na-eyi asị ma ibe m na-eri eri, asị m esorokwana ndị na-eri eri. Ya gaziere ọnụ ike. Ị na-anụ ihe o kwuru? Ọ gaghị eso na gị onwe gị n'ebe ahụ na-elo asụ. Olola asụ ahụ ugboro ole o wee gbapụta si ka ọ bịa nọrọ anọrọ were rie. Ka ị na-anọ na-eri, ọkwa na akpọ gị ka ị bịa siere anyị. Ị ga-ahụ n'ihe onyonyo anyị na ụmụ nwoke na-esi nri. Akpọ gị bịa sie, ị ga-esiwuli ka ị ga na-eri so oriri. Achị eri ya gba ya mma. Aga m esiri nnụ. Ka o ji kacha mma bụ na gị kpọọ m esiri gị ofe Owerri, aga m esi ya sitere gị akpa echi echicha ya. Eziokwu. Ndị be anyị na ihe na-emeri na nwa amadi a bụ onye Owerri si na ọ bụ na anyị kpọọ ya na ọ ga-esi ofe Owerri sikarịda nwaanyị. Ụnụ ga-ahụ ihe ga-emeri. Izu ọzọ anyị nwere ike ịkpọ ya ka ọ bịa sie ofe Owerri. Gị wụ nwaanyị na-eme ịnyanga ofe Owerri na ị ga-esi, ọgwa gị na ọ ga-esi karịa gị. Ngwa onye kwadoro anyị ihe ka anyị rie ofe ụkazi nke Abia steeti isiri. Mbọsọ nta achọ na Owerri nshi ebugharị egwu wee gaa Owerri wee rie ofe Owerri. Ndị be anyị ngwanụ. Nne ngwanụ.